Ndị Igbo adị eme chọọ chọọ chọọ, a na-ekwu ekwu, a na-eme eme. Ọ ihe eji mara ndị Igbo. Nke mbụ ka m kenegodo onye zitere wristwatch a. Anyanwụ Igbo ọ ga-adịrị gị na mma. He promised to send this wristwatch to me last year, and the wristwatch is officially with me now. And I've been using it for the last 1 week so that I can observe and know how it works. In anya na wristwatch a, ọ na-akwụ anti-clockwise. Ọ na-esite n'aka ekpe aga n'aka nri, ọ na-esite n'aka nri aga n'aka ekpe. So maka ndị chọrọ ya inwe ike ịpịtụrụ m aka na button a, DM me immediately. Ifogo ndị Igbo na-ekwu, a na-ekwu ekwu, a na-eme eme. This is oge ndị Igbo, Igbo clock made by an Igbo man. Oge elugo mgbe anyị ga na-invest ka anyị wee nwee ike preserve our heritage. O nwekwa ndị ngosiri this watch atụkwalụ m alụ si na a ga-ala ka aka abụla aka rọba instead of aka leather, maka na aka rọba ga-aka dị last ya karịa aka leather. Kama na nke a bụ mbidogodu. Ịchọọ ya n'oge awa anọ a, kụtara m aka na DM ka anyị kpaa ka the wristwatch ga-esi lụgo aka. Nke a bụrụ ihe ahụ, nke a bụ ihe ekwulekwu ka a na-eme eme. Anyanwụ Igbo, udo dịrị gị. Ka anyị mezie ya ka ndị Igbo na-aga n'iru. Ise.